Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ọchịchị gọọmenti mba Finland amaala Simon Ekpa ikpe ịnọ n'ụlọ nga afọ 6 n'ihi mpụ iyi ndụ ọha egwu. Okwu ikpe ahụ anọrọla n'ụlọ ikpe kamgbe abalị 30 nke ọnwa Mee afọ gara aga. Maka ọ dị, ọchịchị etiti ala anyị Naịjirịa akọwala nchabi ikpe ahụ dịka nnukwu mmeri n'ebe mpụ iyi ndụ ọha egwu nọ. Nasser El-Rufai ekwuola na n'ihi ịkụ onye ụpa nke onyeisiala Tinubu n'ọchịchị na o nweghị ihe ga-eme ka o nweta mmeri na ntụliaka elu afọ 2027, mana ọ bụrụ na o chee na nke ahụ bụ ụgha, na ya ga-ajụ ọkwa Goodluck Ebele Jonathan. Peter Obi akọwala ntụliaka elu ọchịchị kansụl n'ime steeti Rivers dịka ihe ikwa emo nye ọchịchị onye kwuo uche ya, dịka pati APC eketala oke ugbu a site n'aka Nyesom Wike ma nweta mmeri n'ọchịchị kansụl 20. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.